Onukube is Apapa Road now. Onukube TV is Apapa Road. So here is Apapa Road. Musabuzoga Apapa. So open this sale to her. You gotta get my two. This road leads to my two. Here, open in Naga Apapa. Or in Naga here they come. They are not body yourself. They are not body yourself. That's how they are not super people mad. Aku born Onukube. Can I get you the isi otu onye nwere ike gaba my two. Isi gwa n'ụzọ nke gara ebe a first time. Ebe na-ebe ego maka ndụ mmadụ. So ọ bụ Onukube TV ka anyị nọ ugbu a. So ị na-afụ ụzọ adịghị chaa, ụzọ adịghị, ụzọ niile kpọchiri akpọchi. Anyị ala. Achaa n'ụzọ ndị oso ochie egbu. Onukube TV ngwa kilie. Ụzọ emechigo. Ụzọ echigo. Ụzọ abụ aga. Na-afụ ya? Onukube TV. Ụzọ abụ aga. Onye ihe na-aga n'ụzọ a. Emechigo ya. Ka bụ Lagos. So ya. Ọsọ ndị ọkara ndị na-agafezi ebe a. Aka nri aka ekpe. Ya Apapa Road. Hey, ụzọ Apapa dị ha. Nwanne ụzọ a na-aga o. The road no dey go at all. Check out, I got my two.